Anya batakola n'obere ezimike gara echefukwala na ọkabụkwa n'isi mbido telivishọn ya webe ihe niile na-eme. Tupu anyị aga na ihe anyị nwere n'ụbọchị taa, echefukwala na ị ga-esoro anyị na webụsaịtị anyị www.isimbido.tv. Ị chọrọ iweta anyị na Facebook, Twitter nakwa na Instagram. Ị ga-enweta anyị na @isimbidotv. Ya wee ebe ihe niile na-eme. Ka anyị leba anya na ihe anyị ji bịa n'ụbọchị taa, ka bidogonu na okwu ole na ole ndị mmadụ na-ekwu gbasara ihe bụ okwe ndị Super Eagles ga-agba ndị Bafana n'ụbọchị taa. Ya ka bido na ihe Omeruo kwuru. Omeruo si na ka happy o si ka o sipụta na o si too early to talk about winning AFCON. Because the na yawa onwe ebumnobi ya ọ bịara ka ọgbatụ ya ala ihe onye ọbụla kọpụta ya bụ iko mba Afrịka ụka megịnị ka emere, mana dịka o si agaga Super Eagles ọ dịghị ka ndị ga-ebu ya bụ iko mba Afrịka. Ile anya ka ọ dị ugbu a na ihe Omeruo kwuru, inekwanye ihe ahụ kwuru bụ gịnị eziokwu, n'ihi gịnị ịbịa bụrụ n'uche ka m gaje butiko a wepụgodi ihe gbasara ibutiko a n'obi gị. Ihe ga-anọ n'obi gị wụ gịnị, ndị mba ọbụla oge ọbụla ndị ọbụla ị na-eme iti mba ọbụla ị na-eme iti ka obi gị nọrọ na gịnị ka mmerie ndị a, maka na Igbo si na gịnị obere ka eji aracha ofe dị ọkụ. Onye ọbụla ị hụrụ tinye obi gị na ya, merie ha, imerie ha iru na ụta ka ị ga-esi ruzie na gịnị agba nke ikpeazụ. Etinyere iburu iko a n'obi gị, ọ bụ eziokwu na ọ dị mma itinye, mana ị nwere ike itinye ya n'uche gị, o wee mee gị ịhapụ itinye uche n'ihe ga-eme gị iru ebe ahụ. Ya bụ okwu ọbụla nke na-apụtanụ tinye uche gị na ya, tinye uche gị na ya, ụta ka ị ga-esi ibele anya na ya bụ group stage Nigeria nọ n'ime. Ịma mgbe a na-egrupu group Nigeria nọ ya dịka ọ dị ofele ọ dị fecha oruzie ka ha rutere ya bụ round 16, ha bịa na-ezutezi ndị nwekwa akpụrụ ka ọkaibe na ihe a na-eme ya bụrụ koside. Ka anyị lebanyekwa anya ihe Jeje Okocha kwuru na ya bụ gbasara African Cup of Nations nke Nigeria ga-emeti ndị South Africa. Ọ sị na gịnị na ọnwụ ndị uche ha ka dị n'ime ya wụ ndị ga-enweta mmeri. Ichewa Jeje achị ikwu ka a ga-asị na okwu emekwa echi na-asị na nekwa ihe Jeje ekwu. Ọjọọ sukwe onye ọbụla aka gbaa bọọlụ na ọgba egwu na ya ga-eme gịnị na ọ ga-enweta mmeri. Ọ bụ mba Nigeria ka ọ bụ mba South Africa, ihe okwu gịnị onye ọbụla uche ya nọ na ya gbata bọọlụ na ya ga-enweta mmeri. Obi dịbụ ụtọ otu ndị ex-Super Eagles players si na-asọpọtụ Super Eagles, ndị dịka Kanu Nwankwo. Anyị hụrụ Kanu Nwankwo mgbe ahụkwara onye dịka Okocha na ọtụtụ okwu ndị ọ na-ekwu. Ọtụtụ ndị na-akụrụ Nigeria bọọlụ n'oge gara aga na-ewepụta sọpọtụ ha eji sọpọtụ Super Eagles of Nigeria na Egypt. Ka anyị leba anya na ya bụ okwe gbasara okwe anyị na ndị South Africa ga-agba n'ụbọchị taa. Ka anyị lee anya na line-up maka na ile okwe anyị na ndị Cameroon, ị ga-ahụ na Iwobi nọ na midfield na-apụ iji hụ na gịnị na Nigeria nwetara ya bụ goal nke dị necessary. Mana abịala anya o nwere otu ihe anyị na-enweghị na ya bụ team. Anyị enweghị onye na-agba shot. Anyị kwesịrị ime onye ebe ọbụla ọ nọ ya itinye n'ihe n'ugwu, maka na ọ sị na ihe ndị na-eme ndị na-aghọ bọọlụ ha dị destabilize. Ha aghọghị ọbanye ịgbala ha ọtụtụ na-alọ ya anyị nakwa anyị na ndị South Africa. Ihe a onye na-agba shot bụ onye anyị chọrọ, maka ndị South Africa na onwe ha dịkwa ka ha nwere onye na-agbara ha ya bụ shot. Kedu onye ọ dị gị ka anyị ga-ewepụtasị na onye a mmadụ abụọ unu gbalịsi ike hụ unu wetara ego, maka ọhụrụ nke Musa aratara Musa off na ya bụ Nations Cup. Ine anya Musa na onwe ya dị mma, mana onye ọbụla na-atụ anya n'aka ya na isonyere anyị goolu n'ụbọchị taa bụ gịnị Igalo pick go up. Ile na-eme nke ọma. Uche onye ọbụla icho ndị ala anyị na nke onyere goal atọ, onye tụrụ goal atọ. Igalo bụ onye ọbụla na-atụ anya n'aka ya n'ụbọchị taa itinyere anyị goolu. Ọ bụrụkwa na Igalo onye dịka kwa gịnị Chukwueze na Iwobi, mana ọ bụrụ na nke aha ị ga-enekwa anya ugboro ole ka mba ala anyị na ndị South Africa zuterela. Ha zutere ugboro gịnị 14 n'ugboro 14 ha zutere ndị ala anyị emerie ugboro 7.
ndị South Africa emere naanị gịnị ugboro abụọ otu aka ọ dị ya abịa gbasi nke bụ draw ugboro ise ya wuru kosidi ebe lekwa anya na okwe ise ndị ka anyị gbarala nso ya bụ Super Eagles na ndị South Africa anyị gbara draw ugboro 4 Super Eagles emerie otu ihe ha na South Africa kwukwa ndị anyị na-aga eleli anya anyị kwesịrị ileba anya na ha bụrụ agwọ ejikwa akpụ ka mmegbu ha bụkwa na ha emere nke ọma na group stage ha bụ best loser mana biko ọ ha bụrụkwa agwọ eji akpụ ka mmegbu ndị Super Eagles ala anyị kwesịrị itinye uche ha mata na ugbu a na gịnị egwu echenjigo ọ bago na gịnị egwu nchaghara anya dịka ndị Igbo na-ekwu ya wee anyị na-asị ka ndị Super Eagles ka ha jisie ike n'okwe ha na ndị South Africa ga-agba n'ụbọchị taa ebe ka anyị ga-apịachi ya n'ụbọchị taa na African Cup of Nations na Isimbido Television ya bụ ebe ihe niile na-eme echefukwala na ọ bụrụ na ewere ozi chọrọ izite ga ha akara ekwentị na-agafe n'ihe onyonyo gị gịnị ka ị ga-eme zitere anyị ozi gwa anyị otu okwe ndị South Africa okwe ndị Nigeria Super Eagles of Nigeria na Bafana of South Africa ga-esi aga gị wete obere ihe ka ị ga-erite n'aka ndị Star Times the correct predict score gwa anyị si lekwa otu ya bụ okwe ga-esi aga echefukwala na ọ n'Isimbido Television ka ị ga-anọ awụ na ịchọrọ isoro anyị na webụsaịtị anyị dịka msikwu mbụ gị gaa na www.isimbido.tv ịchọrọ isoro anyị Facebook, Instagram nakwa Twitter gị nweta anyị na @isimbidotv echefukwala na aha nka bụkwa Maazị Edom Ikechukwu Samuel aha m onwe m ka bụkwa Chika Iro unu emena maka ịnọnye anyị n'ụbọchị taa Super Eagles chọrọ nkwado gị maka na nwanna ya dinyere oyi na-eji ụkwụ gịnị agbaka ụzọ ha chọrọ nkwado anyị iji merie mba South Africa echefukwana ịkwado ha ndewonu maka ịnọnyere